Achom that hello gang. Me magi ba suke just no respect yung wagi. Achom that hello gang. Akwi wonyi Igbo. Akwi wonyi Igbo. You are Igbo. Akwi wonyi Igbo. No. Okay, Iwo wonyi Igbo. No, I'm not Igbo. Iwo nya. We tribe. Popular. You're everywhere. I'm public. Yeah, that's how I met you. Yeah. You come here for interview. You want to tell me I'm popular. No, because you're asking me how I know you. I come for interview. I'm ready for you when you're ready. Okay, remove that your weave-on. Remove it. Why? Yeah, I can't remove it. It's so on my head. I can't. It's so on my head. I can't remove it. They stitch it on your head. Yeah. Raise the head up. Let me confirm. I say raise the front up. The front, raise it up. Why? You have to be natural here before I will know that you are ready for marriage. But I'm natural. I'm not doing anything. I'm not wearing anything. You have to remove myself. Hey, Lanya, hey. This electric ant. Don't come here to give me headache now. Don't come here to give me headache. Don't come here to give me headache. You're so funny. You know your father? I know my father. You know your father? Yes, sir. They born you. Yes, sir. Your papa pregnant your mama. Your papa na human being or na puss? Na woman being. He pregnant your mama? Yes, sir. They come born you, come. Yes, sir. This one are the way where they shout when man, where they come, when man they with you. Yes, sir. You don't get mental problem before? No, sir. Now like this is the shout. Yes, sir. A pity person will go marry you. You get luck. If not my place, you can't shout this kind of shout, you go that day. Spell that you're shouting. Oh yeah, spell them yourself. Na cat. Spell them, you say na cat, I resemble cat. Spell them na your lineage. Na your family lineage, you say na cat. Na your lineage. One being God, them you come here tell me say na cat. Now me go spell them. I tell you say I behave like cat. Spell that your cat sound. CAT. That's the way you do now, na be cat. No be what you do here. I say spell that what you do here. Spell them. MOMOH. Your genotype. AA. Blood group. O positive. Call your number. No waste my time. Hey. If you don't have your number, don't waste my time here. Call your number. Don't come and be walking up and down here. I'm not walking up and 090 1. So let me just type it. Sorry, sir. Okay. 091 699 39 521. Where they want me from? Abuja. Have it in mind that this thing went. Hello? Hello, Bishop. Bishop, good afternoon. Young buggy be back. Yeah. Okay, man, you all I'm back up on social media. Amo. Nga de room we interview. Gawa. The phone na na ke bilio to ke last. Chere.
Okay, here. Everybody okay? Yeah, mereka tilapia fish na norotu na noro straight na. Ish, noro straight na. Noro straight na. Mereka azu tilapia na noro straight. I know straight Bishop. Lazo. Elekwa na anaghị. Ihe a ogene. Gịnị? Na eju am ihe ọwụ gịnị? Elekwa na anaghị. Ị na-ahụ ya ihe a wara na. Gịnị wara? Ihe a ara. He nọ gị n'ahụ nga ahụ wara. Ịchọ na otuto. Ha? Ọ ara na ị na-ahụzi ụzọ. Hụ which ụzọ? He nọ gị n'ahụ na-awụ ara. Enya fajamara ọnụ ma enwe ha ara gị kwesị enwe ha ara. Ma enwe ha ara gị kwesị enwe ha ara ma enyere gị aka donetere gị ndị ga-aṅụ ṅụọ gị ara aṅụfụta gị ara. Bịara nga bịa gwa m sị ihe ọwụ gịnị. Bịara nga bịa gwa m sị ihe ọwụ gịnị. Look at. Ga ma bụrụ nipụlụ bịa nga bịa gwa m sị ihe ọwụ ara. Ke anya gị chọga hie. Enya dem you ibe gị kpụwa ara gị na-akpụwa nipụl. Ibe gị kpụwa ara gị na-akpụwa nipụl Chineke agbaghị ọkọ nwe achọ eji na ịgafebe 20 something years. Ka ga bụrụ ara nwa primary 1 bịa nga bịa gwa m sị ihe. Dem you. Okay, gawanụ. Bịara nga bịa ịma m ka na were iwe ara anyị na-enweghị na mafụ oge nga. Ya ihe mere ị ga-eji sị m na m enweghị ara. Ihe ọ gịnị? Ihe ha dị ara ọnwụ gịnị imi gị Bishop. Gara aga bụrụ nipụlụ bịa nga bịa gwa m sị nwere ara. Simple we nwere ihe ele nga ara gị nọ gị sị m na anaghị afụtabe. Na ọ nipụlụ ka ị nwere. Ma me ya doo m anya ụwa bara gị were ọga anọgide onwe gị. Look at. Ụdị ihe ị nwere na bra gị ọ nọ n'ahịa Chineke agbaghị ọkụ. Chọrọ ịhụ bra ma enwekwe bra o. Ịfọsụghị onwe gị iyi bra. Mechie datịrị ịgbara m bra ahịa Chineke agbaghị ọkụ nwa bingo. Iju ka mewere m bra. Tọ na-azụghị. Akụkọ okobioko ke yiri kọbọd. Enya lewanya na front. Ọ chọkwala gị nọ. Look at. Bịa were fon gị. Okay. Aha gị. Aha m bụ Okwukwe. Okwukwe onye. Okwukwe Emmanuel. Ị dị afọ ole? Adị m 32. Ị dị 32 mụọla nwa mbụ. Amụọla m. Ọhịa ị ga-agbanụ m na m na-agwa gị si nwe ara ya dịzie ka. Ị gara agwa m sị mụ bụole nwa na ewere tired but not tired single mother. Ugbu a ka m ghọtatara ihe mere ara gị ya dị ka inwe ara ya dị ka ọ na Bishop Ikamara nwe. Ikamara ka ara gị nwere ara. I compare him with you. Ị gara gwa m mara sị na ọwụ fọtụ gị. No, not a joke. Inwe ha ara wụ inwe ha ara. Aṅụ fụla dete na kwesịrị ịwa ara nọ dị ya. Ị ghọtara ihe nọzi nga ahụ wụ nipụ. Gị bịa nga bịa anyị esha mebe. Enyere move your phone from there Chineke agbaghị ọkụ. Biko calm down. Na akwara gị every time ime gị huhu. Na akamụkwanụ down. Anyị nọ na Ramadan. Kele Rosanna. Ị laikere ya? Iwe onye highway. Awụ m onye lowway, awụwa m onye highway. Nne bịara ya afọ nta bụ ka bịara ịma m ụka. Abịara m fọ ịtabụ mana ị chọrọ iji ụka ma gbuzie m. Gị jụwaza ma ọghara dị ihe a. Ihe ọ dị ọwụ ara ọtụtụ. Retired but not tired single mother. Single mother na-enweghị ara. Ara larala is alright. Ara larala is alright. Bracket. Nipple nwanyị. Nipple nwanyị. Ụmụ ole ka ị mụrụla? Eji m ụmụ abụọ.
And afole. Had the 6 na 4. Onye tọwara gị ime? Ama Madam, listen, I'm not here for a break. Here we interview. Very simple. Interview. Very simple. Then any dream man, Konyo na be log manamo or dento moram. I will wait, mother, listen. Here, what is in age I get? They ask question before I go. Don't provoke me here. Popo limi, popo ngani ne unike engage anwansi na apopu apopu. Don't come here give me confront na kamari we when akubi oku nishi here. Ndo ngwe kubile. Nde kubi oku nishi here na kubi oku nishi here na ya it will reach it in Ghana. Ikubi oku nishi mu chori mekwe marriage gabia. Ikubi oku nishi mi ime ichoyem di na ko e gabia. Asu mi we na maka Chineke na. Ga native daughter ku wishi. Native doctor ku wishi mu ma bia me gi e okwu gi. Onya emoro nwa okwuru ngwa isi mba ọ tọwara gị ime nke mbụ different father ko only that man mụrụ nwa one father awu am onye Igbo so sorry give me ghọtara me use English okay onye ebe awu onye Delta State ele different from Delta na Igbo eweliwe also my language now ima otaya mani so nke gi ma ota nke gi all the little bit different. Listen to me, this is why sometimes I need jaka yebu nwanyi. Your age now you would have made research manami won. Forget if you follow, there is nothing like that. You are Igbo. My sister, let me be honest to you. Stop that language. Iwo onye Igbo. From your region. Okay. Because now, as you Otele Igbo, because now in Igbo land we have Ohanfia, we have Abreba people. Your language. The same thing with people non Abia State who don't have an Abreba. I cannot hear what they are speaking. And how I know my own. That is it. Stop all this thing. Because I cannot hear your language word does not mean that stop it. Now. Came and work out wish game Mario Mapo. Achom. A chong, but it's a yellow tie game Mario Mapo. You want to hear wine age? I will not tell him. Ever be before my name was him here. Came and you wishing was here. What do you do, ma? That's not due to ma. The man use that now. Gina woke no rosa. Okay, Megi, Metezi, on a dizzy kana the guy on Metezi or former. Okay, water. Gina woken the dinner, Messia working on one giga with the ditini. Make way, Maka imade satisfied from Nkewoka. Okay, okay, I'm equally and I can go wine and do Muka Paranama hot one. Now, so Tario wine. In the name of honey, please, dear woman. You got a hard in there. Thank you so much. Now, what can I wish game on Roma poor? Now, I want to know. Ele happens here, be like a cock who wish. Cage happens again. I'm on your mabo or my cake here. Cage Morio Mabo, you would age dear Kowo. Achokwam ko muna ya bire mana o wetu o si emezi ihe anuma watazi ya imano otu unu nwoke men like you people are always changing you have different kind of characters sometimes
Ịma unu nwoke unu tawa nwaanyị tagide unu achọwa nke ọzọ unu ga-ata. The tired but not tired single mother feminist. Ikego ajị ọnụ n'ikege. Ajị na-eto ajị n'ebe niile because enwe m ajị. Ajị ọnụ n'ikege ugbu a. Mba, I just made shaving. Just a liar. Got it too fresh. Kebish na watch him. Ano mostra. Gịnị ka ị na-arụ n'Ọstra? Abụ m barrister. Barrister ndị gịnị ndị anamana ka ọ barrister ndị pronati ka ọ barrister ndị single mother ka ọ barrister ndị oshi ka ọ barrister ahịa m jụrụ gị gba ajụjụ ewo barrister ndị anamana ka ọ barrister ndị single mother barrister ndị anamana ahụ barrister ndị na-eme coffee cafe na shop na-eme ihe coffee ọ ihe a na-akpọ ha mba ọ Otele Rosanna Damn you kegi me were isi ma kwa gị n'imi gị ya mepe like this nwa bingo lee otu ọ dị aka m ngana ịcha nkịta agbere anyị ọnụ na Bishop na-abaghị n'anya nke ilewe m like this damn you Chineke agbago m nọrọ na m ewere otu ịkpọpụrụla ire kpọpụ nga niile m bịa na m ekuru gị na iwere nedụrụ dufu secha ma amụ kwanu back na ịchọrọ ikisi m otu ọ dị ogwe azụ He gbapụrụ n'ire gị na ama n'ebe a ga osokwu na fashion. I like him ya. Osokwu na fashion. Ka ọ bụ na ịkpọ ya. Okay. Ịgbala akwụla mbụ. Mba. Mba. Listen. Chere. Be honest to me, Cindy. Don't joke with me. And I want you be honest. Ihe m jụrụ gị wa ajụjụ. Ịgbala akwụla mbụ. Mba, agbabeghị m akwụna mbụ. Ụmụ nwoke ndị lụrụ nwaanyị gị na ha na-arụkọ. Mgbe nọ na banyị. Ihe m jụrụ gị don't explain. Ihe m bịara here won't interview. Straight. Bishop Ị na-ata dị mmadụ akpụ ya. Na. Oh. Simple. Okay. Simple. No explain. Before. Them you him joge me na tadi marge se meleke o before. Eleke o before. Mmadụ na-echegharị na echere I don't repent. Eche. Genau. Echere. Don't know. Ota di mmadụ. Bishop ịnụọla nwaanyị. Nọ na Ọstra. Alụrụ m mmage ka m nọga Chineke mụ chọrọ ịta gị ọ bụ na ịnụọla di chọrọ ịta gị akwụsịala m before mana ọ bụ na ịnụọla di mụ chọrọ ịta gị chọrọ ịta ọnya achọrọ m ịta Bishop mana Bishop ka aha gị bụ Bishop nwaanyị Igbo ihe ga-anwụ ọtọ gị ga-ego ogo taa nke gị I don't joke here if you are not serious you go down here don't come here get be pam ya na iwe egbe na-evu amụ get just no chọrọ onye ga-efuru amụ ya from comments don't come here later koshiri meze nga okay na ihe m na-agwa gị na nna anụ gị
That again when nke pụrụ epu. Mbasa. Ije anga amụ. How many minutes can I n'elu amụ? 5 to 10 minutes. Responsible. Around 5 minutes, 10 minutes. How many minutes can you chew more hana? I don't like to do that. Maybe 2 minutes or 1 minute. And I fainted, Anna, or 2 minutes, 1 minute. Fainted, Anna. Fainted, Anna. Atala ahụ gị na moto mbụ. Mgbe m gara club. Ele moto anọta gị. Ka ihe akpọga this Jeep. No. Highlander nke ahụ na-enwe taya n'azụ. Mgbe ahụ egwu a pụtara, egwu Donka Mighty agụrụ ọbịa n'uju love gị na-ewewu all that time. Nwa agbọghọ eji egwu Donka Mighty taa n'ime moto. Bishop boot moto. Ọwụ na boot. Them you ọwụ na boot ka tọga. Ọwụ na azụ moto ka nọta gị. Ọwụ na azụ moto ka nọta gị. Azụ moto sọkwa na boot. Boot Jeep agbe masa asị ya na-enwe seat. Ọwụ ebe ahụ boot ya nọ ka nọta gị. Nwa binga atara na boot ịbịara nga bịa ịkpọ Bishop. Otele na-enweghị reconciliation, na-enweghị observation, atara na boot. Ike gọ na-eshi ushi. Mba o. Ịma ị na-eshi. Gwogwo. Enwere mgbe ara gbara gị. Sometimes ọ na-eme dịka na ara chọrọ ịgba mmụọ. Enwere mgbe ara gbara gị. Mba maka m na-ekpechi ekpere wewe. Afọ ole ka ibirile n'obodo Igbo? Anọ 4 years. Ị tụọla nwoke nga n'obodo Igbo anyị nọ? Mba o, Chukwu ajụ. Hey, Bishop. Oke ike ọ dị gị? Mba chere ka ihe nwoke ike. Oke ike na-anọta gị were aka akọga n'ike gị na-akụ ike gị na-akụ vam. Aso sweetie mba. Sweetie. Epela nwoke golo mbụ? Mba o. Otele go bụ stretch mark? Mba. I'm slim girl now. Ije eme WhatsApp camera down? Mba. Ahụ m nwa Chineke. Ịnyụọ na mbụ? Ana m anyụ mana ọ na-eteki time. Ịnyụọla mbụ nwa bingo. Ịnyụọla mbụ ada na atị. Ịnyụọla mbụ. Anyụọla m. Mmadụ ole tarala gị ga-enyụọ? Ndị tara m masị mmadụ 10. Ipu glass. Mmadụ 10. Ngatụgharịzi asị. Okay, my life for you. Mmadụ 10. 10 iri ofu abụọ atọ anọ ise isii iri. Ị ga-agakwa ụlọ ọgwụ echeki gị blood ọbara gị? Bishop na-aga hospital every time. Bishop can go to give my hospital card. Ahụ dị gị? Ahụ dị m gogolem na adịm ka onye arụ anọ. Mmadụ 10 tara gị? Otele mmadụ 10 tara ala. Bracket. Well, all the good, all the tight. Well, them you get the tight.
Well, on neighbor, I got big one so good at the tight. Bishop, I also say the them you. Abhengana ikupute wemiri. Chiaka wapatama hanky ma towele. Branga become so the tight. Unyeri. Genotype oga. AA. Blood group oga. O positive. Ije timpu. Netikwe. The senator mate ye. Oh, when they go in. Elem wineti. Ah. Oh, Igbo mo. I am neti. Mana netikwe kpuwe wana de loud wewe. So, nchori be hi beribe. Anumano kata. Dịka ebe ndị mmadụ Gịnị nwe ihe iberibe? Ihe iberibe na ọkwa ijuga m ma ọ na-eti mkpu masị gị Ele ihe iberibe ihe iberibe na-eso na mkpu na ele nke ihe iberibe Bishop ijuga m na-eti mkpu masị gị nne ele ihe iberibe ihe mma wee ran ọtọ ele nke ihe iberibe aso okay nna arụ ọtọ na-eti loud ọ na-adị loud so Boy, your number. My number 0688. Don't joke with me. If you're not calling your number, please go down. I just want your Nga number. Serious. Boy, your number. Come there to here. Y'all got better by YouTube. Shaking, huh? Cherime were the other phone. 068 plus 43. Tine plus 43. Chereo. Zero 688 64. Pidoniship or number with the code number. Hold on. I'm charging at this phone or now. I'll try maybe. A room the number nishi. Man, I'm touching at this phone now. The 10 gap. Cherry may wear another phone. Can I have your phone? I want the number. The light now. Very light. Yeah. Bring it for you. My boy, 068. No longer. Temo kine. It's again. I know me in a Boy, your number. 0688 Boy, your number. Boy, your number. 0688 64 39 25 65. Plus 43. Where? Plus 43 688 64 39 25 67. Yeah, ni nenga di room wagen tag. The way phone na na ke bilio to ke la ramazo. The way go me na. The wakaga straight. Keep that your hands straight. Keep that your hands straight. Keep that your hands straight. See, as in resemble extension wire. Come here, come they do check blah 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 blah. Hey, Norotungana. Kwacha extension of bianga bia no egam game here. Namo ye kreishike. Tanazaga. Tanazaga, get with it, can find my side a bay wardrobe. The way Kaganga. Look at. And you could put it in a church in Bamro. Huh? Elegant.
turn na so the one ya front ekupukwere gị na church mgbe amụrụ gị. Yes, yes, sir. Ekukwere gị anụ meet ụmụnna. Yes, sir, ekumu. Ekukwere gị meet ụmụnna enwe woro etiri. Ke woru. Ihe woro ihe a na-awa etiere onye amụrụ nwa etikwere woro n'isi gị. Amakwam. Emma. Hey, stand up there. Stand up there. Emma. Gaga pari kenda na etiro robia nka bia na erem. Look at. Where reverse bia. Where reverse bia the one front. Yes. Okay. I think where reverse bia with the one front to chile ka bagoko. Go front to small. Right. Look at. Look at. That would have photo again. But I'm good looking now. You keep saying look at. Then you look at which okay. Who tell you say you do okay? Onye brage say you okay, but I keep saying look at. Onye brage say you okay. Tiri catalog, then ndara barala before. Gabru catalog, catalog. Asama catalog, you know when catalog ndara barala. Asamiaga satang. Ma binge branga bebam say you look okay. Onye brage say remove that your hand from your mouth to chile kabagoko. Sorry, sir. I'm gonna get it here. Man, look at it. Get him. You look with okay. Brick and deb on your back bog, woman and lobra. Ibranga beg one say you look with okay. Look what you say, Gragake. CB goes to school. On your reary. Remove that your hand from your mouth. Okay, sir. Sorry, sir. Oh, onya brabe ku wishe rute na ya de asana gwalo. Okay, lo this year. Sir, it's for a shoot. Damn you. Yake sukra English here. Yake sukra English go nya wo sage. E honam na lecture hall again po. I'm sorry, MC. I sang them you, man. Damn you, mata. I'm sorry. Branga big one question. Him JTA look at. Sorry, MC. It was I sang them you. Sorry for your sorry on way. You turn there and network on other day. My name is Neche. People come to drug out to this girl. Wara ya bage. Branga be from anyway. Mba, anyway, all mistake. Me ko mistake aya. No rough man na, me get tafia na. Mo yam butogi here now. Okay. Isa hage wonya. Neche. Balite volume phone ga mano ge. Okay. Afambu Neche. Neche we Igbo ko we beke. Achinecherem. Chinecherem onya. Chinecherem Emmanuel. Ediafole. Adim 23 going to 24. Debianga be my form no me big girl. What a criminal Otele na kobe huni. Shibranga bia tewere ma honde simbi. Bia tewere ma hondo ala yatimi. Mba kwa o. Edo bokwa ife me. Bishop. Why you have question here? Ngwa, sorry. I didn't mean it like that. Anyway. It can so complicate to me. Mba ndo. Ndo iwe gaji n'ọkụ. Let me do it. I hate a gunpowder. Branga best from Becker. Bishop, it's because I used to be a model. That's why. Mother Baragara. You used to be like a war ghetto, not a model. Bingo.
Tiri ncheke no n'ụlọ. Ncheke no n'ụlọ ebranga besoro mbeke. Ebranga be gwam see you used to. Tiri wo yiri onye ke wo geto no n'ụlọ ncheke. Ebranga besoro mbeke. Bishop, calm on down. I'm sorry. Damn you, le kolu ga feshala. Which model? Onye riga uru na cover ho popo ya. Ya fata so model. I say them you. Girl, Bishop. I say them you. Chileka agbagoko. Bishop, iwe garden oku. Irigide yo para gwoge no aho. Ge bi egbam say wo model ma popo ge wesha. I say them you. Them you this girl. This girl check it. Damn you. Lord how the not ace. Look at Len electric kettle. Otele. You. But I'm maintaining the body of a model now. It's not my fault. Oh, agro. Agro. And them you are agro. Go hospital. Go hospital. Which body of a model? Oh, my nation. It's my nation. Oyi para hona gen wala we at once. Wow. I think them you this girl Ibrahim we kibere mamoka. No, sorry. Ndo, sorry. I'll bring you down here Chileka Bagoko. Ewe kwaniwe o. Ndo. Here na yet is always woman. Bishop, I'm a good person. I'm I'm not a bad person. Damn you. You witches woman. Oh, the mother gonna let panta gana. Gani nem hone no kosega. Okosega na e pole panta bobo wato. Asenge kwosho no kwosaka no. Amamo the mother. Gani ne na we want to panta gana okosega tapuchala some of it. No, I'm a very clean girl. I'm not. Damn you, which clean. Take Parish walk get Ebranga Begwam say, which clean girl. I made photo shoot, Bishop. I made photo shoot, and the hair is fine. It's not looking bad. I say, got doing a psychiatric hospital. You want right? I'm on a mad. You I mean, the game when I buy it were Nigeria bipolar. In Nigerian bipolar. The women delay. I was Magan and Pagodendo. Yes, they are alive and bubbling. The Pagan and Magan the guy was a bubble. It's okay. Parental bubble. Dendo. Kebi should not watch him. Anom Enugu. Look at in Enugu na from I hear from her. Ntebe na Abuja ma wasi ni nokodi ihe deka. Oh, where here? I think I'm shaka don't know this girl wara ya bage. Itende na crayfish or ayara crayfish. Moa like this. Them you mdere ya ka de gemma. I think them you. Otulia the knockout. But you look at it. You start to look Christmas knockout. Ebranga besamoka. Bicho, what more clean about this thing? You are monye wo chileka bago kama monye wo na mama ngola goofumbo. Branga beso wo. Wow, I didn't want goofo. I'm a very good girl. It's open. Egarola kwa mahadum. Agam. LA school na egara. Agam Federal University of Ebonyi State. Gene ke egro. Agum mass communication. What is mass com? Mass com is a process of communicating, interacting with people to get their feedback. Ijumole. Kwa mbekwa monwa o. Hey. Mbakwa o, amubekwa monwa biko. Webe ke moro na mmiri what of mmiri Enugu State webe nwe moro na mmiri. Mbakwa o, amubekwa monwa. Hey. Bishop adiko ye mugo nwa.
ewepụla nwa mbụ. Hey, God forbid. Ewepụbekwa m. Egbe eluigwe ọgbagbole mmadụ na family unu mbụ. Mba kwa o. Egbe eluigwe na-agbagbu mmadụ. Bishop mba kwa o. Hey. Adị m ka onye gbagolara. Iwe onye ara, iwe ote nọ na iwe onye ara. Ị nọ drugs, ekwesịrị ịdụmebe tọmgbu ya. Iwe eshigbo onye ara. Weshigbo onye, ekwesịrị ịkpọrọ gị n'ọdebe gị nga ndị healthcare nekọtara ndị isi narị mmanụ. Bere jụm sịrị dị ka onye wu onye ara. Onye mege ihe ime ga ọwụ onye ara. Bra nga bịa, ọ m nọrọ na m ewere ego m na bịa duru mmadụ dute ya sa bịa kpọrọ gị dewe na family mmadụ. Look at. Bishop Nigodu Mayo Ofuma. I think one very nice. I think very good now. Well, sorry. The man kita na po Rottweiler. Oh, he Rottweiler. More like this. Hey.